Eucharistic Prayer 1. Ya mere anyị ji si n'aka Jesu Kristi nwa gị bụ di nwenu anyị were umeala na-ekpe na-arịọkwa gị, o Nna kacha ebere, ka ị nabata ma gọzie onyinye ndị ya, ihe hunye ndị ya n'aja ndị ya dị nsọ na-enweghị ntụpọ. Na mbụ anyị na-ehunyere gị ha maka nzukọ gị dị nsọ bụ Katọlik. Biko ka ọ masị gị nye ya udo, ichekwaba ya, ijikọta ya na ịchị ya gazuo ụwa niile. Ya na nwaodibo gị bụ nna anyị Pope Francis na Archbishop anyị bụ Valerian na Bishop enyemaka ya bụ Denis, nakwa ndị na-echekwa ezi okwukwe nke nzukọ Katọlik nke si n'aka ndị apọstọl bịa. Cheta ụmụ odibo gị ndị nwoke na ndị nwanyị ohu sebụrụ ụwa. Chetakwa ndị niile gbara ebe ya okirikiri, ndị mara okwukwe na mmụọ ofufe ha. Ọ bụ n'ihi ha ka anyị ji achụnyere gị aja otito nke ya, maọbụ ha onwe ha na-achụnyere gị ya maka onwe ha na ndị niile dị ha n'obi, maka mgbapụta nke mkpụrụ obi, olileanya nzọpụta na ọdịmma nke ahụ ha. Ha na-ehunyere gị ekpere ha, Chineke dị ọkpụ, onye dị ndụ bụrụkwa ezi ihe. Na mmekọrịta anyị na ndị anyị ji nsọpụrụ na-echeta, na mbụ Maria Virgin ọkpụ dị otito, nne nke Chukwu na di nwere anyị Jesu Kristi, nakwa Josef dị ngọzi bụ di ya, ndị apọstọl gị dị ngọzi, na ndị nke gị eburu ebu maka okwukwe, Pita na Paul, Andrew, James, John, Thomas, James, Philip, Bartholomew, Matthew, Simon na Thaddeus, Linus, Cletus, Clement, Sistus, Cornelius, Cyprian, Lawrence, Chrysogonus, John na Paul, Cosmas na Damian, na ndị nsọ niile. Mee ka anyị si n'ụgwọ dịrị ezi omume na arịrịọ ha nweta nchedo n'ihe niile site n'enyemaka nchekwa gị. Ya bụ di nwenu anyị na-arịọ ka ọ masị gị ịnara aja ofufe anyị, ya na nke ndị ezinụlọ gị niile. Hazie ụbọchị anyị niile n'udo gị, nye iwu ka a zọpụta anyị na ndafụ ebighị ebi, ka a gụnyekwa anyị n'igwe atụrụ họrọ site na Kristi dị nwenu anyị. Anyị na-arịọ gị, o Chukwu, ka ọ masị gị ime ka aja nke ya bụrụ ya gọziri agọzi, ihe a nabatara, ihe bụ ezie si na mmụọ, kwesịkwa na a ga-anara
n'ụzọ niile, ka o wee bụrụ anyị ahụ na ọbara nwa gị hụrụ n'anya nke ukwuu, dị nwe n'anyị Jesu Kristi, onye bịara n'ụbọchị bọrọ ụbọchị ọ tara ahụhụ ọnwụ, were achịcha n'aka ya dị nsọ dịkwa ebube, welite anya n'eluigwe, chee gị bụ Chineke nna ya ji ike niile ihu, ka ọ na-enye gị ekele, ọ gọzie, nyawa, nyekwa ya ndị ụmụazụ ya na-asị, naranụ nke ya, rienụ ya unu niile, nke ha bụ ahụ m, nke a ga-edurunye maka unu. Otu akwa ka o siri mee mgbe e richara nri anyasị, o buru iko nsọ tosere nsọpụrụ n'aka ya dị nsọ dịkwa ebube, ka ọ na-enyekwa gị ekele, ọ gọzie ya, bunyekwa ya ụmụazụ ya na-asị, naranụ nke ya, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nsọ nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebighị ebi, a ga-agba ya n'ihi unu na n'ihi imerime mmadụ, ka e were gbaghara njọ ga, na-emerụ nke ya na ncheta nke m. Ihe omimi nke okwukwe, anyị na-ekwusa ọnwụ gị, na-ekwupụtakwa mbilite n'ọnwụ gị, o dịwenụ, wee rue mgbe ị ga-abịa. N'ihi nke ya ohu dịwenụ, ebe anyị bụ ụmụ odibo gị na ndị nke gị dị nsọ na-echeta ahụhụ na ọnwụ dị ngọzi nke Kristi nwa gị bụ dịwenụ anyị, na mbilite n'ọnwụ ya site na ndị nwụrụ anwụ, nakwa nrọgọ n'eluigwe ya dị otito. Anyị na-esite n'onyinye gị nyegara anyị, na-ehunyere ebube eze gị dị ugwu, aja nke ya dị sam, aja dị nsọ, aja na-enweghị ntụpọ, achịcha dị nsọ nke ndụ ọkpụ, na iko nsọ nzọpụta ebighị ebi. Biko were ihu ọma na obi ebere lekwasị ha anya, narakwa ha dịka o siri masị gị, ịnara onyinye nke nwaodibo gị bụ Ebel, onye ezi omume, na aja nke nna anyị Ebraham, nakwa aja dị nsọ, aja na-enweghị atụtụ nke Melkizedek, nnukwu ụkọchukwu gị chụnyere gị. Anyị ji obi umeala rịọ gị, o Chukwu pụrụ ibu ihe niile, nye iwu ka mmụọ ọma gị dị nsọ were aka ya bụrụ ihe ndị ya, rute n'ekwu aja gị dị n'elu, n'ihu ebube eze gị bụ Chukwu. Ka anyị niile sitere n'isonye na mmemme ekwu aja nke ya, nnata ahụ na ọbara kasị nsọ nke nwa gị, jupụta na ngọzi niile nke eluigwe,
na n'amara. Chetakwazi osebụrụ ụwa ụmụ odibo gị ndị nwoke na ndị nwanyị, ndị jiri akara nke okwukwe buru anyị ụzọ na-arahụ ụra nke udo. Biko dịwenu, anyị na-arịọ ka anyị nye ha na ndị niile na-ezuru ike na Kristi ọnọdụ ezumike ihe n'udo. Biko nyekwazi anyị onwe anyị bụ ụmụ odibo gị ndị njọ, ndị chekwubere n'ụbara ebere gị, oke nke ọnọdụ n'etiti ndị apọstụl gị dị nsọ na ndị egburu egbu maka okwukwe: John, Stephen, Matthias, Barnabas, Ignatius, Alexander, Marcellinus, Peter, Felicitas, Perpetua, Agatha, Lucy, Agnes, Cecilia, Anastasia na ndị nsọ gị niile. Anyị na-arịọ ejela nyochawa ka ihe ọma anyị metara ha, ma were ihe ebere na obiọma gụnye anyị n'otu ha site na Kristi dịwenu anyị, onye na-esite na ya mgbe niile osebụrụ ụwa, eke ihe ọma niile ndị ya, edo ha nsọ, enye ha ndụ, na-agọzi ha, na-enyekwa anyị ha. Site na ya bụ Kristi na n'isonye ya nakwa n'ime ya na n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, ka nsọpụrụ n'otito niile si adịrị gị, Chukwu na jike niile, site n'ụwa tụwa niile. Amen. Ebe nyerela anyị iwu na-enye ndụ, anyị abụrụkwa ndị eji nkụzi nke Chineke were zụọ, ka anyị were nụ nke amaobi kpee. Anyị iwu na-enye ndụ, anyị abụrụkwa ndị eji nkụzi nke Chineke were zụọ, ka anyị were nụ, ka anyị were nụ, ka anyị were nụ nke